And the law, you said you know about the law. Yeah. I hear about the law about Okite. I know they do. Since when I hear go to my place, you see nothing like that. Okay, you know you have already stopped Okite. Because they say Okite do this, okay, I just stop it. onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na akwa ọkụkọ tiwara akị achiliela aka elu wee sị na o nweghịzi ihe ọbụla jikọrọ ya na oke ọgwụ nke ama ama dịka Okite. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri, ebe nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagịrị akụkọ nke anyị ji wee bịa taa. Ndị gọọmenti steeti Anambra anwụchiela otu onye dibịa ama ama n'ala Igbo bụ Maazị Chidozie Nwangwu, onye nke eji akwa ọkụkọ tiwara akị wee mara. Anyị matara nke a site n'otu ihe onyonyo nke anyị nwetara bụ nke na-egosi ya bụ onye dibịa ebe ọ nọ n'ụlọ ọrụ onye osote aka na-achị ya bụ steeti Anambra bụ Deputy Gọvanọ Onyekachukwu Ibezim wee na-aza ajụjụ ole na ole. Dị ka o siri kwuo mgbe ya bụ Deputy Gọvanọ jụrụ ya ma ọ mara maka iwu ọhụrụ nke gọọmenti steeti Anambra wepụtara bụ nke megidere Okite. Ọ zara sị na ya nụrụ maka ya bụ iwu ma ya esepụla aka n'ihe ọbụla gbasara ọgwụ ahụ ama dịka Okite kamgbe ndị gọọmenti tiri ya bụ iwu. Ọ gakwara n'iru wee kwuo si na ya bụ Okite nke akpọrọ ọgwụ ahụ bụ nnọọ naanị aha nke ha kpọrọ ya n'ihi na ya bụ ọgwụ bụ nnọọ ọgwụ awele nke ọtụtụ ndị mmadụ na-agwọburu onwe ha. Ya bụ Deputy Gọvanọ Ibezim gwara ya sị na ọ ga-akpọrọ ndị gọọmenti wee gaa ebe ahụ ọ na-agwọ ya bụ ọgwụ ka ha hụ ka o si agwọ ya, ma gakwa n'iru wee gwa ya na ọ ga-enyerịrị ha ihe akaebe nke gosiri na ya bụ ọgwụ nke ọ na-agwọ na-arụ ọrụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa bụ nkata ahụ nke gara n'etiti Deputy Gọvanọ steeti Anambra ya na akwa ọkụkọ tiwara akị n'ọba. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya, ma tupu anyị nye anya na ya bụ ihe onyonyo, nwanne m nwoke nwanne m nwaanyị, biko wetụkwara m obere ndidi nwantịntị oge ka m chetakwara gị maka ọmarịcha akwụkwọ a nke m depụtara, bụ akwụkwọ m nọrọ ala chebe echiche nke ọma ma depụta ya maka ụmụaka anyị iji wee nye aka ịkụziri ụmụaka anyị otu esi agụ asụsụ Igbo. Ya bụ ọmarịcha akwụkwọ nke m kpọrọ Uchenna bụ akwụkwọ na-akọ akụkọ maka otu nwata nwa mgbei onye nke na-enweghị nne ma onweghị nna, mana o mechara si n'ụkọ bilie ebe ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye. Edekwara m ya bụ akwụkwọ n'asụsụ Igbo ma dekwa ya n'asụsụ Bekee, bụ na peeji ọbụla ịsapịrị na ya ị ga-ahụ ebe edere ya n'asụsụ Igbo ma hụkwa asụsụ Bekee ya, nke bụ na nwa gị gụwa ya n'asụsụ Igbo onwe ihe ọ na-aghọtaghị ole anya n'ebe ahụ edere ya n'asụsụ Bekee ọ ma ghọta ya. Ụzọ ihe abụọ ya bụ akwụkwọ ga-akụziri ụmụaka gị. Nke mbụ bụ ịmụ otu esi agụ asụsụ Igbo, nke abụọ wee bụrụkwanụ ịma uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye. Olekwana ihe ị na-eche tupu ịzụọrọ ụmụ gị ọmarịcha akwụkwọ a? Ọ bụrụ na ị chọrọ ịzụ ya bụ akwụkwọ, ọ dị available on Amazon. Lee anya na ngalaba okwu ihe onyonyo a, aga m etinye Amazon link ebe ị ga-anọ wee zụọ ya bụ akwụkwọ. Ịpụkwana na Amazon, ị ga-enweta ya n'ụzọ abụọ. Enwere ya na ebook bụ soft copy nke ọ ga-abụ ịzụọ ọbata n'ekwentị nwa gị ma ọkwa na ekwentị gị ma ọ bụ tablet ahụ iji akụziri nwa gị akwụkwọ. Nwekwana ya na hard copy nke ama dịka paperback nke ọ ga-abụ ịzụọ itinye adreesị ebe ibi ewetara gị ebe ahụ ibi. Ma anyị ka na-agbakwanụ mbọ ka ebipụta ya bụ akwụkwọ na Naịjirịa maka ọtụtụ ndị mmadụ ndị bi na Naịjirịa jụọla ese ya bụ akwụkwọ. Anyị nọzi na elu ya ugbu a wee na-ebi ya bụ akwụkwọ. Ọ ga-apụta n'oge na-adịghị anya, ma ọ pụtakwanụ aga m ekwupụtakwanụ ya ebe a ka unu niile mara, nke bụ na onye ọbụla chọrọ ịzụ ya ebe ọbụla mpaghara ọbụla nke nọ n'obodo Naịjirịa ịkwụ ha n'ụgwọ ezitere gị ya bụ akwụkwọ. Ma otu nkwa m na-ekwe gị bụ na akwụkwọ a bụ akwụkwọ ga-abụ ụmụaka gị gụchaa, ha bụ ihe ga na-enye gị nsogbu wee na-asị gị daadị ma ọmị Solex o deela akwụkwọ ọzọ. Ọ dị mma, ngwanụ ka anyị nye anya na ya bụ ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa taa. The video that is going viral. Yeah. It's not my page that post the video. And the law, you said you know about the law. Yeah. I hear about the law about Okite. I know they do. Since when I hear go to my page, you see nothing like that. Okay, you know you have already stopped Yeah, Okite. because they say Okite do this, okay, I just stop it. But that Okite, now we give them that name. Okite will not be na name. Okite na the son and way. But now because of that one, they're there for what? So, gentlemen, we are going to push for it. We must. So we want to see those things. Okay, we want to even see where you do these things, and then the evidence
that what you're doing, and then even your shop, okay, where it is, and that is what the law says. And failure to get all these things, of course, you know the consequences. I will add you also. So get the team ready. We'll investigate him further. As at this point, yeah. Come this way. Come. Come now. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo dịka anyị si wee nụ, o nwere mgbe ya bụ deputi gọvanọ na-ajụ Akwa si ya maka ihe onyonyo na-efegharị n'efere mba ụwa, bụ nke Akwa zara ya sị na ọ bụghị na peji ya ka etinyere ihe onyonyo ahụ. Maka ndị na-ahụbeghị ya bụ ihe onyonyo a na-ekwu okwu ya, o nwere otu ihe onyonyo anyị ga-enyekwa anya, bụ ebe Akwa na-asị na ọtụtụ ndị mmadụ agbarala oke ite ọsọ, mana ya bụ Akwa ka nọ nọsi ike na ya ka na-eme oke ite mgbe o mere ya bụ ihe onyonyo ka nna amaghị. Mana etufughị oge ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ka m pụtakwanụ. Mụ kwetara na mụ na-agwọ ọgwụ, mụ kwetara na mụ na-agwọ oke ite. Onye ọbụla na-agbazielu nnọọ ọgwụ ọsọ, onye ọbụla na-agbazielu oke ite ọsọ. Na-eme ebe a, ana m agwọ oke ite na o nwere ọgwụ m a na-agwọrọ. Akwa na ọgwụ eji enwe ego, ọgwụ for success. Mana ọ bụrụ ọkwa ọ bụrụ na o nwere ebe ị na-arị chọba Akwa, mana mụ kwetara na mụ na-agwọ ọgwụ. Onye ọbụla na-asị oke ite mee nke nwoke ite mee nke mụ na-agwọ oke ite, kweta na mụ na-agwọ oke ite. Akwa onye ọgwụ. Ọkwa ikirichala nke ahụ dịka ya bụ nwanne anyị nwoke si wee zaa mbụ Akwa ọkụkọ tiwara akị mgbe deputi gọvanọ jụrụ ya si ya maka ya bụ ihe onyonyo na-efegharị, ọ sị na ọ bụghị na peji ya ka etinyere ihe onyonyo ahụ. Amaghịkwa m ya bụ azịza, dịka amaghị m ma Akwa ọ ghọtachara ajụjụ a jụrụ ya ma ọkwanụ bekee na-enye ya nsogbu ka ọ ga-esi akọwa, maka na ma ọ bụ na peji gị ka etinyere ya bụ ihe onyonyo ma ọ bụghị na peji gị ka etinyere ya, gị nwa bụ onye kwuru ya bụ okwu. Ana m eche na ya bụ ajụjụ nke a jụrụ gị na ọsịsa a na-ele anya n'aka gị bụ, ọ bụrụ na ya bụ ihe onyonyo, ọ bụrụ na o teela aka imere ya, ịgwa ha na ya bụ ihe onyonyo eteela aka imere ya, na ọ bụghịzi ugbu a ka imere ya, na ọ bụghị mgbe etirila ya bụ iwu etiri na steeti Anambra, ma ọ bụrụkwa na o teela aka imere ya bụ ihe onyonyo. Maka ịsị na ọ bụghị na peji gị ka etinyere ya, ma ọ bụ na peji gị, ma ọ na peji ndị Hausa, ma ọ na peji ndị ọcha ka etinyere ya, gị nwa bụ ihe kwuru ya, olu gị ka a nụrụ ebe ahụ, iru gị ka ahụkwara n'ebe ahụ. Mana sọsọ ihe m hụrụ a ga-eji nwa asị na ikpe amaghị gị site n'ihe onyonyo ahụ bụ, ọ bụrụ na ị kọwara sị na ọ bụghịzi ugbu a ka imere ya bụ ihe onyonyo, na o teela aka imere ya, amara na ọ bụghị maka iwu ahụ etiri ọhụrụ na steeti Anambra ka iji wee kwuo ya bụ okwu. Dịka anyị kirichere ya bụ ihe onyonyo nke si n'ụlọ ọrụ deputi gọvanọ wee pụta, o butere nkwumuche onye dị iche iche, dịka ọtụtụ ndị mmadụ na-asị na ọ dị mma na otu a ka o kwesịrị isi wee dị, na ekwesịrị ịnwụchiche ndị dibịa ahụ niile nọ na steeti Anambra ndị na-egosi ọgwụ ego maọbụ oke ite maọbụ ọgwụ ọbụla eji ebute ego mbute, ebe ọtụtụ ndị ọzọ na-asịkwanụ na ihe a bụ mmegide ka a bịara imegide ya bụ nwa dibịa, wee na-asị na onye gara gwụọ ọgwụ nwere ihe mere o ji wee gaa gwụọ ọgwụ, na ọ bụrụ ha na onye ahụ eji ọgwụ agwọrọ ya wee na-emegide mmadụ ma ọ na-emebi iwu, ha wee na-asị na ekwesịghị ijide nwa dibịa maka na ọ na-agwọrọ ndị mmadụ ọgwụ. Ụfọdụ ndị mmadụ ewe na-asịkwanụ Akwa ọkụkọ na ọ bụrụ na ya bụ okwu rịwakwa elu, gị chọta intaprita mgbe ọbụla a chọrọ ịgbaga ajụjụ ọnụ otu a, gị chọta intaprita ga na-atapịrị gị ihe a jụrụ gị, ịzakwanụ n'Igbo ọ tapịara ndị na-ajụ gị ajụ, ga-agakwala soro sụwa bekee na ị nwere ike iji bekee wee rapụta onwe gị. N'aka nke ọzọ, ụfọdụ ndị mmadụ na-asị na ihe mere eji wee nwụchie Akwa ọkụkọ nwere ike ịbụ maka okwu ihe gbasara onye omeiwu steeti Anambra ahụ, onye na-anọchite anya ndị Onitsha 1 North n'ụlọ omeiwu steeti Anambra bụ Honorable Justice Azuka, onye nke a tọrọ na Disemba ma mechaa gbuo ya ụbọchị ole na ole gara aga, ka ndị ọrụ nchekwa nwetara ozu ya n'akụkụ akwa mmiri nke abụọ gafere mmiri Niger bụ Second Niger Bridge. Ụfọdụ ndị mmadụ ewee na-asị na ihe onyonyo a ị na-ahụ ebe a, ị ga-ahụ otu onye n'ime ụmụaka ahụ bụ ndị ejidere n'ihe gbasara ọtụtụ na ọnwụ ya bụ Honorable Azuka, ebe ya na ndị enyi ya na-abọ Akwa ọkụkọ ego na mmemme. Ụfọdụ ndị mmadụ ewe na-ajụ sị, ọ pụtara na
ọ ga-abụ na ọ bụ akwa na-agwọrọ ha ọgwụ. Mana ụfọdụ ndị mmadụ na-asịkwa na o nweghị ihe nke ahụ pụtara na onye ọbụla nwere ike ịbọ onye ọbụla ọ hụrụ n'anya ego na mmemme, na ọ pụtaghị na oge enwerịrị ihe jikọrọ gị na onye ahụ tupu ị bọọ ya ego. Ụfọdụ na-asịkwanụ na akwa ọkụkọ na onwe ya na-ekwu ya mgbe ọbụla si na sọsọ ndị ọ na-agwọrọ ọgwụ bụ ndị nwere ihe ha na-arụ. Mana gị bụ onye na-ekiri ihe onyonyo a, dere anyị kedu ihe ibu n'uche, dere anyị na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Na-etufughị oge, ihe onyonyo ọzọ m gachọkwa ka anyị nyere anya na ya bụ nke anyị si n'obodo Agbaogwu Ọzụbụlụ nke nọ n'ime okpuru ọchịchị Ekwusigo wee nweta, bụ ebe ndị ọrụ nchekwa jidere otu nwa ikorobịa n'abalị, onye nke bụ ite dịka onye na-aga ịchụ àjà. Ma ọtụtụ ihe ndị nke dịkwanụ na ya bụ ite gụnyere ma mbe, ma nwamba bụ nke ama dịka pusikat, ma ọtụtụ ihe ndị ọzọ, ihe dịka ọgwụ ekechiri ekechi na ndị otu ya, ka ha bụ ndị ọrụ nchekwa na-agba ya ajụjụ ọnụ, asị ya kedu ihe iji ihe ndị a niile eme, kedu ihe na-arụ. Ọ sị na ya bụ onye ọrụ aka. Asị ya kedụkwana ihe iji ihe ndị a niile eme. Ọ sị na ọkwa enyi ya nwoke bụ onye bunyere ya ite, na enyi ya nwoke kpọrọ ya sị ya bịa duga ya ozi, ya wee pụta ebunye ya ite ya bute nke a, ha wee gawa na ya amaghị ebe a kpọ ya ga. N'ọzi mgbe ha hụrụ ka ndị ọrụ nchekwa na-agba ọkụ ka ndị enyi ya ndị ọzọ ndị ya na ha so gbapụrụ ọsọ, maka ya onwe ya chọziri ịgba ọsọ, o wee bụrụ ya ka ya ejidere. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere nọrọkwa ala n'oche gị ahụ ka anyị anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. Mba mbe wepụta ife na-ede ma ọgwụ dị n'ime wụsa onye na-ebe etu isi wee mee ka ha fie. Dewe dị mbe wepụta ma ọgwụ dị n'ime wepụta ma dewe n'elu akpa. All those materials you get back at the cave when you ife ndị nje ebe akịta nke wee eziokwu na mama dị ife amadụ m ife dị n'ime udu a because ọ mmadụ ana m ebe m na-aṅụ mmanya, mmadụ kpọọ m na fon sị m ka ndị jee ka o jedewe aja. So ọ jụọ m ebe ka m nọ, mgbe ebe m nọ under 5 minutes Ka afọ onye ahụ Chigozie onye kezi ha na onye ebe ka ọ Chigozie Odeze ka ọ na-aza onye ụmụ omenwa onye nza ka ọ Chigozie onye umenwa so nya wasị m ka ndụ jee ka o jee dewe aja and kwatọlet ụlọ m na-edu na mma ọ gwahụ m na ebe a ka o bu aja abịa. So unfortunately anyị nwa ịbata ebe a n'ebe anyị nọ kịta mba n'ilo down there ka anyị nwetara n'ilo. So anyị nwa ịbatazi ebe ahụ tọọchị gawa, ha nwa agbafere ọsọ, mụ nwa on the process of mụ nwa ịgbawazi ọsọ ka ndị Chigozie onye nza ka ọ okenye ahụ edunye gị bịa ka iruji ka jedebe ife oge ọ gwara gị ka ijedebe ife ejuru ebe m na-aga ọ gwa nnọọ n'azụ be ha oke gị na-wee soritezi ebe a na idozi ife atọchị wee karịzi ha wee gbabazi ọsọ kwa ya process of mụ nwa ịgbawazi ọsọ biko mụ nwa abịa stand ya ebe a ejidere ụlọ n'azụ be Chigozie. Ọ sị nọ n'azụ be ha simple question I will give you from out now. Ebe ejidere ụlọ n'azụ be Chigozie. Mba ọ bụrụ n'azụ be ha. Ị ma be Chigozie ka ị ma hụ be ha dị down
ma bịa ka ọ na-ema ha bịa. Ama mbe. Mana ebe ejideziri ụlọ be. Ọ n'ihu ka ọ na-azụ ka ebe anyị mbịa kịta. N'azụ. Ebe mbịa kịta ọ azụ ka ihu. N'ebe Chigozie ebe ni. Ebe a ihu. Okay. My friend try no. Ị ga-ajụgo n'ebe ọ nọ kịta. Onye a nọ n'ihu be Chigozie. Ọ ya agbafe ebe ọ nọ. Maka ebe ọ bụ ini ọgwụ. Kala afa ebe nọ. Ebe a gboo. Agbo. nsogbu adịghị ha eluzie n'ọfịs ị ga-akọwa ka nke na usi na ndụ okwute o nwere onye amalite dị n'ọnọ nke were ajọ ọgwụ mmadụ nso n'anya ka ọgwụ dị otu a na ọgwụ eji osi were obere ọgwụ ka ọ dị mbere ya eji send to come and kill someone Pastor. Then send it to come and kiss someone. Ọ gana ha kpara ya akpa. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmarala n'otu esi eme ya deere ebumnuche gị otu si hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka a mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị onye na-eso eburu anyị sonye ekelekwa gị na-asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme gị ọta bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo apịara m folo ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze m ọzọ ekelekwa m unu na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise ngwanụ tụsawara m ihe onyonyo na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ udo dịrị unu. Are you looking for an interesting children's storybook? Uchenna is the perfect read. Dive into a world of mystery, adventure, and unforgettable characters. This book is so nice that you won't want to put it down. Uchenna, as written by Chibo Gomeje, offers a unique blend of what readers are calling unpardonable and brilliantly crafted. It is now selling on Amazon. Buy for your kids and watch them ask for more from the author.